Chinedu, nke gị na-eme? Ị na-agbalị ihe gị na-eri eri? Ee? Ị na-agbalị iri? Anyị elodakwa na ogbu opi na-eficha imi. Ọ na-ejelite ụmụ nwaanyị. Onye ka a na-akpọ Sista Susan, nwaanyị ala Owerri. Ee? Ugwu Mensọ. Ọkụ ya? Yes. Nwa Chineke, nwa Chineke, nwa Chineke. Ndewo nwanne. Ise ike, ọ na-agazile. So ọhaneze ndị Igbo, kwunu fụrụ otu o si aga n'ime kichin ebe a. Unu lee anya, unu na-afụ na a na-afọsị na-eru ụkwara ndị a na-ebeki ebeki. Mmanya bụzi atụrụ taba. Ndewonu. Ka nchakwa ka tara ya ebe ọzọ.